Hello, Bishop. Good afternoon, sir. Ibelangambo. Mba. Oya. No na ebe m ga na ahụ ọfụma ga-ebili ọtọ te bịara na ihu ga-adị focus. I like mood. Go and focus. Owo de ke bịa ha takoshigure meze. Be serious and be focused. Okay, I am. Eburula anụ m oge. Eburula anụ m oge. Oh, Eburula anụ m oge. Ọ dị oke mkpa. Me wala na ka jite na ara gị. Ọ dị oke. Anwụ achaga too much. Were na akwatewe ebe dị mma. Gị bịa nga bịa jụm sọ dị oke. Mba ahụ ka mma. Ndị akwa ọ dị oke. Ọ dị oke. Ọ dị oke. Bịa, yipụ efe ahụ. Ele nwoke nwe akwa. Ele nwoke gara ka were akwa ya eyiga. Ngwa nka nọ n'ụkpa. Ele nwoke gara were akwa ya eyiga. Ọ nwe m ihu. Lee ya. Nwe ewu ogene. Nwe m na-eje eyi. Ọ nwe m. Ihe ụlọ. Isi m suru ka m hafụ. Emeghị m exercise mgbe iji bịa. Oya. Dewe akwa ahụ na ndị a. Laa azụ ọfụma. Oya dọlie traza ahụ elu, dọlikwuo ya elu. Dọlie ya elu. Dọlie ya elu. Dọlie ya elu. Dọlimie. Otele ala elebe ga-eji m. Eleghị wefughị aka gị. Eleghị wefughị aka gị. Osugbule unu. Ị ga-akwanyere onwe gị ugwu na. Otu ị bịara nga ga-adịrị focus. Ị ga-akwanyere onwe gị ugwu. Bịa. Jide nwayọọ, ele gị maka isi gị anya. Telero na ese. Ị maka isi gị anya ji nwayọọ, lekwe nga m nọ n'ebe ị nọ. Maka isi gị anya na m ji nwayọọ na m lekwa nga m nọ na m lekwa nke. Bishop ji nwayọọ hit dịkwa. Hit mere nga ole. Ngwa. Ọ dị mma akpa. Akwa mana ihe a mmege nga aka apa n'ihu akwụkwọ dum. M ga n'ihu. Tọ n'azụ. Azụ dịkwa bad. Ese gịnị mere? Azụ dịkwa bad. N'azụ dị bad. Ọ dị bad. Isi bịawa. Ịbịawa nga ole. Ịbịawa nga ole. Ngị nọ. Odo. Eleghị kwuru before isa azụ gị dị mere gịnị? Asị m azụ dị bad. N'azụ gị dị bad. Ohighe mmiri. Mba ọ ebeghị. Aka m na ọ dị sharp. Ohighe mmiri. Mba ohighe mmiri, ọ dị mmiri. Mba. Then eleghị o jidere bad. Ọ ka m mee ka gị ghọta m. Nghọta gị na mụ na-alụ gị Chineke agbaghị. Tọ n'azụ. Ya bụrụ otele Kroka, azụ Kroka bịa nga agwa m sa azụ ya dị bad. Bụrụ otele azụ Kroka nọ na friji bịa nga bịa agwa m sa azụ ya dị bad. Oh, legacy, Damn you. But n'ihi ihe eji emeghe exercise still enweghị otele ma pụtara n'ime. Asenye lewa anya na front nwa ọnụ sungu. Lewa anya na front. Otele la aka ga vitamin K ka ebere nga bịa agwa m sa azụ ya dị bad. Were reverse bịa. Bishop lewekwe ya ọ na-aba dị gị n'ọnụ. Ha ihe ọwụ dị bad. Ọ dịghị bad na. Damn you, Chineke akpọghị ọkụ otele gị yiri school board ụmụ primary school na-eji amụ ihe MLS. Bara ga abịa gwa m sa azụghị dị bad. Azụghị dị bad. Look at here like ga vitamin A. Ịbara nga abịa gwa m sa ọ dị bad. Bịa were phone gị. Bịa were phone gị. Bidoro gym nweghị otele gị na-agakwu gym house. Ọ ka ọrụ ike ịfụta. Chineke ga-egbaga ọkụ ebere gwa m sị ọka ka o nwere ike ịfụta. Ọ ya were aka hichacha ihe ahụ hitere n'ọnụ nwa bingo. Mba enwere m pink lips. Nwere beauty pink lips. Ị ga unu bleach ọnụ unu na-abịa gwa m sọ pink lips nwa bingo. Lee ihe ọ chaga pọpụlụ. Onye eriri eri. Iji ji ọnụ gị ekwute otu ihe bịara nga abịa gwa m sọ azụ gị dị bad. Nye hụ mgbe ị bịara na-echesi iwe ezigbo mmadụ. Azụ gị rere which bad. I'm sorry. Otu ukwu gị shiri cha nga na-adụ ma fish pond. Bara nga abịa gwa m sa azụ gị dị bad.
Aha gị. Mma bụ ụzọ. Kwuchie okwu ike, Chineke agba gị ọkụ. Mma bụ ụzọ. Surname gị. Iwu anyanwụ. Iwu onye ebe? Ahụ m onye Imo steeti. Ebe n'Imo? Ikeduru. Ebe n'Ikeduru? Avụvụ. Wepụ aka na ntị gị. Wepụ aka na ntị gị. Wepụ aka na ntị gị, nwa m na-ama m ihu abụghị ego ara na katarata ara ejughị n'ime ara. Bịara nga abịa ejughị aka na ntị. Ọ ka dịbụ oke. Ebe isi na nyere anyị? Lagos. Gịnị ka ị na-arụ? M na-arụ ọrụ. Ọrụ gịnị ka ị rụrụ adịghị gị a? Ahụ m onye akaụntant. Iwe onye akaụntant, onye akawo ka ndị rụgha nka lapụ ọfịs. Ele nke ị rụgha arụ a? M na-arụ na bank. Ma ahụ ese gị. Ị ga-eyi pant? M na-eyi bụ m n'ọrụ ya eji m eyi pant. Na gịnị mere? M n'ọrụ ụlọ eji m eyi pant bụ m ji eyi pant. Ele ụdị mkpu ị na-eti ma ịhụ amụ nwoke bụ onye nwa mere nwoke na-awa enyi nwoke? Ele ụdị mkpu ị na-eti? Otele Rosanna. Otele Rosanna. Ma ịhụ amụ nwoke na-awa enyi nwoke nyere Honestly. ga-eti m gịnị? Otele Rosanna. Agbọghọbịa na-eti mkpu n'oke olu ma ọ ha amụ na-awa amụ enyi nwoke. Otele Rosanna. Nna gị na nne gị ha dị ndụ? Mọmị m anwụọla. Dadị m dị ya. Nne gị ọnwụọ na ndụ? Na gịnị gburu nne gị? Ọnwụ. Ndụ nna ọkara nka nwụọ? Ọkacha akacha. Ọnwụ ike na famili. Anaghị ọgbara mkpụrụ. Ọ guzo eguzo. Anaghị ọgbara mkpụrụ ga-esi gịnị guzo eguzo gị? Chineke agba gị ọkụ. Anaghị ọgbara mkpụrụ ga-esi ma o guzo eguzo. Ee, ọ gbara mkpụrụ. Ọ gbara mkpụrụ. Ee, ama m nke m ghọta. Ma ịma m nke m nke Chineke gị gba gị ọkụ. Anaghị onwe gị ọgbara mkpụrụ nwa bingo. Lee ya. M lee gị. Wepụ aka gị dị a, Chineke gba gị ọkụ. Njụ gị sọ ọgbara mkpụrụ. Ghọtanụ m mkpụrụ ọ ya mere m ji ajụ gị anụ. Ị ghọtaghị mkpụrụ? Enwere goose pimple gbara gị n'ara? Oh, o nwere nipple. Goose pimples nipple. Aṅụ gara mmiri ara ọ na-afụta ya? Mba, ọ na-afụta. Emụbuole nwa? Mba, amụghị m. Enwere onye ara nọ na famili mpa gị ma mma gị? Mba, ọ nọ. Convulsion ọ dị gị? Mba, ọ dị convulsion. Convulsion ọ ji eme gị? Mba, ọ jila eme m. Ashị m akwanụ? O nwere. Oke ike ọ dị gị? Isu. Oke ike ọ mere gị? Mba, ọ dịkwa. Otutu ike o toole gị? Mba, o tobeghị m. Ọ bụ o nwere mgbe o tokwere o. O nwere mgbe o toro. Mgbe m mere ebe ya eto mgbe ọ laala. O toro n'ihu ka ọ n'azụ? Ọ ebe ihu ka ọ na-eji eto. Ebe elu ihu ebe? Ebe elu. Ebe na-apụkwa otu? Ebe ahụ lara elu. Monkey pox otito toro n'ihu Otele ebe esi anyụ mamịrị. Ị dị anyụ oke ahụ? Nna anyị kwa ahụ. Nna ahụ dị na mma nna anyị. O ji eshi nna anyị. Ahụ na-eshi ka ọ na-anyụ. Toilet ọkpala gị mbụ ga-enyo ya n'okporo ụzọ nga atọ ga-enye ebe. Nna anyị nụnụ otu oshigbo mma anyị. Oke nyocha ebe ga-ebili shift o ji ọdasa anyị makwa ebe. Anụmala ike na-ebile gị ebe ọzọ. Ee. Oke iji anyụ nshi separate by separate. Separate. Okay.
according to nri m riri nrie rice manyụọ rice ebe Damn you, Chineke agbago country, damn you. Damn you. Can omega hungry? Can omega hungry? I say get them you. Yeah, hungry child no baba chesi eji anya ezigbo nshi. Penyo etukuro ge nyo ebe ge bilesive to onye ebe odo. Yeah, hungry child baba chesi eji anya ezigbo nshi. Eche m onye nyere ezigbo tension. I say get them you, nyere ge iri ge gene. Iri ge nri. Onye akwụkwọ. Onda akwụkwọ na-anyụ ha anya ebe mana ga-abịa kwa m si akwụkwọ adịghị ị ṅụọla Igbo mbụ mba ụmụnne gị ọ dị ole anyị dị 5 enwere nke na-aṅụ Igbo mba gị na nwaanyị ibe gị ọlụọla ọgụ n'okporo ụzọ mbụ ọ nke na-ekweghị m chenji kọndọktọ join m na ya were chenji m na-agbaji ma suo ya ọkpọ nwaanyị ka ọ nwoke ọ nwaanyị mgbe ọ ka ogologo mgbe esukwere ọkpọ ahụ ejikwa nwayọ ka ama m ebe moral ahụ shiga nwaanyị nye m chenji ị bara nwaanyị ibe gị ọgụ ọwa kọndọktọ abara m ya ọwụ pasenja kọndọktọ join m na ya were chenji ọ nara kọndọktọ join emi na nwaanyị tugeda si anyị m chenji ya were chenji m agbaje ọsọ madọ ya sukpo ya eze ya were chenji m nye m wọgịkwanụ nwaanyị ọka m ogologo ọka m na-aga otu ọka anyị ogologo ma nara ya ego agbọghọbịa na-alụ ọgụ n'okporo ụzọ ma achọ ya ịhụ di na-alụ na gị na di gị onye ị ga-achọ ka okwu ụzọ nwụọ ọ gị ka ọwụ di ọ dị m ọ dị m ga-apụ ụzọ nwụọ ọ dị gị ga-epu ụzọ nwụ ele ihe nọkwa n'ụwa emeghe ma di gị pụ ụzọ nwụọ ayapụ m ụzọ bịa nụsa ya ga-apụ ụzọ la agbọghọbịa tụọ esi di ya pụ ya ụzọ ụmụ nwoke letra ala gị o ruchakwa 6 o ruru 6 cha Otele bezi atamule eji ogbu ataghị ị ga-ejikwa okpu ị ga-ekpuru ya ekpuru sef sugide ya kadiga ị ga-enyela ụdị mkpu ị na-eti ana m abịa abịawala m ya ga ya mkpughi si ha mkpughi ma enyụma ọkwa dị oke ana m abịa spell or that spell ya H ị gara ụlọ akwụkwọ mahadum genotype blood group Obi kpọọ nọmba gị 080 68 76 69 15 ebe isi na nọnyere anyị anọ m Lagos congrats ọkwa m ịhụ ga-abịakwa bishọp nke Chineke gbakwa ekele bido na at the end ebecha gị interview bịa dere m na mpa gị mma gị ọnkụlụ gị ha asịkwa gị asị gị na m delete video ị bịara here for interview Yes, sir. M gaa n'iru mewe gị interview akwa mana ọ ga-aba n'ihu akwụkwọ dum Yes, sir. onye onye akpụka ntị dewe fon a nara gị bili ọtọ ka lara m azụ achọ m data ọchị listen achọ m data ọchị Okay, sir.
Wepụ n'aka gị mamara ote dị adị. Wepụ n'aka gị mamara na ote. Wepụ aka gị n'azụ gị mamara akpa dị adị. Bịa front. Okay, sir. Turn on. Were kode reverse bịa. Telere sana. Bịa na gị nwee jọgụ ke. Yes, sir. Yes, sir. Ese? Agị nwee jọgụ ke eji ekwe mmiri. Ị dị afọ ole? 22. Ị dị 22. Para jọgụ ke. O nwere ihe Chukwu nyere m. Chukwu nyere gị. Mmadụ ole jiri jọgụ ke ṅụọ mmiri? O nwebeghị Bishop. Telere sana. Ka para jọgụ ke adịbụ onye bịara n'akwụ ụgwọ isi. Very soon. Very soon, ị nweele? Enwebeghị m na onye ụmụ mmadụ ugbu a nweta. Oke mme gị interview gị enweta. Ngwa bịa were fon gị. Okay, sir. Ma ahụ eze gị. Wepụ n'aka n'isi gị. Wepụ aka n'olu gị. Okay. Abịakwala nga abịa ma nwoke ịpụrala jọgụ filo n'ọjọgụ ka ụmụ nwoke na-ahụ alụ nwaanyị. Awụkwa jọgụ ka anyị na-ahụ alụ nwaanyị. Akpụ ka ntị atọju mechala gị nga niile. Achọ m data ọchị. Ana m achị ọchị, Bishop. M sị gị kwuru straight ka idewe ihu gị focus ọra m. Bishop, lewezie m ebe a. Nlewe gị nga ụlọ Otele Rosanna ihe ọwa ara. Bishop. Anọ m n'ụlọ na ọpụ m apụ, anọ m n'ụlọ. Agị nwe ara. Ehenu. Ịpa ara ịpa Otele adịbụ onye bịara bịa kwụ ụgwọ isi. Mbachi ihe m ofu ugbu a ma ahụ onye ga-akwụ n'ụgwọ isi ma ọ bụrụ Disemba ndị analọta. Jide fonu gị n'aka Chineke agbaghị ọkụ. Gbara bush baby bịa nga bịa etinye ihe ya fugbu abụ. Wepụ aka n'isi gị Chineke agbaghị ọkụ. Sorry, sir. Ka m nọrọ ọdụ. Nọrọ ọdụ. Don't waste my time here. Okay. Aha gị? Chioma. Chioma onye? Chioma Chibike. Chioma Chibike, gịnị ka ị na-arụ? M na-ere akwa. Were fon a dewe n'ihu gị Chioma Chibike, unu abịala nke ama m ụka. Okay, sir. Ebe ka ị beziri? Mbezi n'Ụmụahịa. Iwu onye ebe? Ụmụkwa onye Ụmụahịa ebe a. Nne gị na nna gị ọ dị ndụ? Iji ụmụ ole? O nwebeghị Bishop. Mpaghị aṅụ goof. Mba o. Isi ya na-anabata ya. Mmaghị eme ntamu. Mba Bishop, ihe dị ụtọ ha dị. Ụmụnne gị ọ dị ole? I dị 5. Ịwa ada? Bishop. Chioma Chibike ije eyi pant. Ana m eyi, but m nọ n'ụlọ ana m eyi. Onwere onye Otele gbagburule n'ụlọ unu? Mba, ihe dị ụtọ ha dị, sir. Mkpu amụ ọ pụọla gị n'ọnụ mbụ? Etitukwala m once. Mkpu amụ? Ele otu ishe ihe ọwụ onye nyụwa mamịrị ka ị hụrụ ga-eti mkpu n'okolu ka ọwụ onye gafega ga-enye ya na trasị ya? Ọ mgbe m gara gym, agara m gym igi metụ exercise m hụ detin m tie ihe nke ebukakwa ahụ. Nwa na-eti mkpu amụ n'oke olu eke ebukakwa mgbe ọ gara ime exercise. Yes. Iji anyụ nwoke nshe? Mba Bishop.
enwere onye ara bi na family unu ma ọ na-eji nna gị ma nne gị Mba. ara na Otele ibu ha ka jọg ọwụ from family ka ọwụ ụmụnna ka ọ kene bụ Mba, nke a na-achị all from family. ọ side mma gị ka ọwụ nna gị Nke mma m. family of nga ndị nwe ara na Otele ihe ọdịda oji atọ gị Mba, Bishop. ashị ma ọ dị gị Mba. ịlụ nwoke ugbu a ka ihe ọ ga-awụ nwoke ahụ mee gị gị isi na family ahụ pụọ Bishop ọkwọ m ihe. ọ gwụla naanị ma ọ kọọ gị ihe Ọkwọ m ihe gaga meet onye ọzọ ma ọ ịchụ nwaanyị ihe ọ chụọ nwaanyị kwụọ m ihe m pụọrọ ya. nwaanyị ga-agbapụ na di ma o jiri di ya ka ọ taga nwaanyị ọzọ nwaanyị wụkwa kọọ ya ihe ya agbapụ na di ụmụ nwoke ole tara ala gị Bishop ebukwara ibu. ole Ka isi mmadụ 4. Otele mmadụ anọ tara ala iwe onye highway Mba, keke highway. onye wee bee gị n'igwe gị visit ya akwụ ọgwụ ụgwọ gị ala ma Mba, na m Dika ihe ahụ. ekwuola n'ụzọ mbụ Mba, mma m nwetakwana m n'ụzọ kụjie m aka. mmadụ fọ atara gị aha ha Bishop Otele mgbe nna amatabeghị ihe ụwa o tekwala. iji anyụ ma atamaghị Nụ na Bishop. ele mkpu ile eti ma enyụma Mba, ana m eti mkpu m ga na-eme ana m eti mkpu. agbọghọbịa na-asụ ude genotype gị Genotype m AA. blood group gị O+. kpọọ nọmba gị nne congrats Okay, sir. 070 122 Oh yeah. Bishop, number. if I'm due. Agwa m kpọkwala ya 070 122 congrats Bruno bi Bishop. akwụbadị ihe a ga-abalị nwa akwụkwọ dum Ya bawa nsogbu adịghị, ya bawa nsogbu adị adị m active. Good afternoon, Bishop. na mbụ gị bịa nka Yes, sir. ọkwe mana ihe ọbụla emere ba ga-eba n'ihu akwụkwọ Yes. ya ewe fon a na gị gị ọtọ azụ dewe fonu n'ala gaa ala azụ m ahụ ụkwụ gị were dewe na tebụl ebe ka eyikwere n'ụmụ ntụgharị nọ jos ọmụ aka bịara nga adọgara jaketi enyi adọrọ strati chileke agbaghị ọkụ ebe ka ibi yikwere n'oke oru m yiri m ntụgharị wepụ aka n'akpa gị wepụ aka n'akpa gị ọ nọrọla ka Mohbad nwụrụ anwụ na-ama ma nwanne gị bịa nga bịa ga were asụsụ Igbo ekele gị m pụta na wọọlụ ahụ kwachi isi ndị Yoruba bịa nga bịa nere m ebe yiri koru ma dịka nọ ga a na-egbu azụ ihe ọwụ ụlọ gị Mba ọbụla kolu. ebe ọwụ ụlọ gị Ama ya sị ka m nọrọ ebe a. ị nọrọ ebe ole go back to that place mgbe wee nweghị explain Chineke agbaghị ọkụ go back to that place bịara ngara amara ya gịnị go back to that place nwa bingo hicha Mohbad bịa nga gbapụta amara ya ihe ihe eriri eri achọm that touch from you asị nga achọm that touch from you wepụ aka ahụ n'ọnụ gị n'okpochikwa ahụ Mohbad nwụrụ anwụ bịara nga bịa gwa m amara ya
Ebeke not here. Let country dey here. Lagos. Lagos ka machara ties manya. Ma were ties mabolo white man no ga madu nwura anwele emege pavement. Onye nwe ụlọ ka akwụkwọ ụgwọ ya mara ties macha ya de ka mabolo ga madu nwura anwe mere pavement. Unu ebiri igwe. Yes, did that phone, my friend? Okay, actually, me jacket. Did that phone, my bingo? Let me quarry who can down up or Hillary. Wapti Huga. Ah, Chukwemeka. Okori. Therefore, 27 years. Is it the Ole? 27 years. 27 years. Yeah. It is 27 years. It's a long way. Get a canaro. Cyber security. Yahoo. Italy English. Damn you. Chileka Magoko. Listen, I told that touch. Damn you. Italy English. Okay, what is security? Define security and cyber for me. Cyber is like protecting like a company, like protecting. What is the meaning of cyber security? Like protecting a company being attacked or scammed. Define it. Get someone like it. Define it. That's what I'm doing. Oh, yeah, define it. Yeah, that's what I'm doing. When you can call like a big company, you can get all this UBA, Amazon, how much are cyber security protected at being avoid being attacked online or scam, something like that. Okay. Pachi hundere boiling ring, Bianga Agwagam Son and cyber security. You got cyber security into Tishi Abaluchelu. She kumbu and he kumbu and Nama Moko dollar ambo. Branga Bam say was cyber security. Nagan and nigga had endo. Arabalam Payamon Mayambo. But is it the hammer? I got turned that touch from you, and I know that's laughter from you. My put here. Sorry, sir. It's them paying Gobagancha. But Magobo Abala willow no carry na yard mbo. But are they about willow? Umunega diola. Eto. I want to get one yohi. Is it the hammer? I want to get one yohi. Mba. A galang gampo. Every Google. What pack and on Noga? What pack and on Noga? If you don't have a bottle, or bottle, now your mamma gave what I let Pagia or gave a panya. I will up my Mane Honambo. Album. Let BG weapanya. Demonstrate your Yara bottle, get a tissue with fire. On the banana, Get a fire. My More crop ya jar.
ndara boto wine na yo amamre ye wepu anya ma hu eze gị Igbala mụ gị na WhatsApp mbụ mba iji agba ncha mba ịtala akwụla mbụ ịtala akwụla mbụ mba mebira ụdị ya akpa amụghị ọ na-eshi ushi amasị ọfụma akpa amụghị ọ na-eshi ushi mba I'm keeping clean. Lele nwa bingo no Lagos eti asụgara m English. Lele nwa bingo no Lagos na alaga ahụ isi alaga asụgara m bekee. Pranga m jụ aga akpa m ọ na-eshishi get were English afọ Igbo m I'm keeping clean. I'm keeping clean ogene. Abịa ko he ga ja mụra. Damn you. Ekpulie ga akwa elu na ya wara aja mụ ga gbara mkpụrụ. Pranga bịa gwa m Sam keeping clean. Banna. I said damn you nwa bingo. Iflo eba. Damn you. Remove that thing from my screen here. But I'm keeping clean.